Ozi a bụ for ụmụnna anyị na-eje ụka Pentecostal, Catholic, Anglican, ụka akụrụmaka, Mama Jehova na ndị otu ya. As far as ị na-eje ụka, ndị na-akara gị ụka maka Jizọs, maka Moses, maka Allah, maka whoever, ya bụ ozi nna ezu unu. Anyị akpachakwa n'anya wee na-akọtọ ndị isi unu. Like ịbịa n'ala Igbo, ọkwa na ịhụnanya m nwere n'ebe unu niile bụ ụmụ Igbo nọ. Ọ kacha ndị aghịghọ, ndị anaghị aghịghọ, ị na-eje ụka ị na-aya aghịghọ, ị na-eje ụka ị na-aya aghịghọ. Ọkwa unu ka ọ na-emetụta m n'obi. Na ọ bụrụ na unu kwesị ike n'ihe unu na-eje n'ụzọ dị ya, na olileanya dị ya, unu ekwesịghị na-ayọ ndị na-ada eje ụka unu aghịghọ. Unu ekwesịghị na-ayọ ndị na-ada eje otu na-ayọ, na ndị na-ekwetere n'otu unu, na ndị na-ekwetere n'ihe unu kwetere. Unu ekwesịghị na-ayọ ha aghịghọ. The reason ndị dịka m ji ekwuru ndị dịka unu okwu, maka na aghịghọ unu na-ayọ dị too much. Onye ọbụla na-eje ụka Ebuka Obi, ụka Mbaka, ụka Odumeje, ụka Ebube Mmụọ Nsọ, ụka Lazarus Moka, ụka Chibụzọ, unu ekwesịghị na-ayọ onye na-anaghị eje ụka unu aghịghọ. Enyemaka unu kwesịrị ịdị na-abịa n'ime ụlọ ụka ahụ. Achọrọ m iji ya wee marụ na atụ. Mgbe m nọ na klọb, ọ bụ na onwe ihe mere m na klọb m, ọ ndị klọb m ga-enyere m aka. Otu ọbụla ị nọ n'ime, otu ọgbakọ, otu eji grade, iwu ọcha na ọ bụ na ihe mee gị ọha ga-agbatara gosi enyemaka. Nya ka anyị na-agwa gị na ndị isi unu na-aghọrị unu. Ha na-aghọrị unu, ha na-eji nkwado unu wee na-eri elele site n'aka gọọmenti. Maka na otu ahụ unu gbakọrọ n'otu ha ahụ, ọ na-enyefe pawa, ọ na-enye ha privilege ịnata gọọmenti ihe ọbụla ha chọrọ ịnata gọọmenti. That is why oge election ruo, ha ga-eji unu wee gwa ndị candidate ọkwa na m nwere mmadụ na nsị ndị vote narị gị, na many of them kịta vote hụrụ gị because na gwara ha na ha na-ege m ntị n'onu ịfọ na ịdago, so onye anyị bribe. Ndị candidate a ga-ebunye ha nnukwu ego on behalf of you, uche ma nkete the money, mana ọ bụ destiny gị ka eji wee nata the money nya support gị, because ị na-support ndị isi ụka. Ndị isi ụka kịta na-ejizi gị nwa eme politics to Nigeria gọọmenti. Ifri ha anyị nwa ji akọtọzi ndị isi ụka, na ndị isi ụka kwesịrị ha nata that bribe from government, ha tụkwenye isi iche unu niile bụ ndị otu. So na unu nwa bụ ndị na-eje ụka, naanị m agwa unu si na ọ bụghọkwa na anyị kpacha anya akọtọ ndị isi ụka unu, nọ na ndị isi ụka unu adachi ọfụma, ha dachite unu ọfụma. Maka ọ na ha na-achite unu ọfụma, enweghị onye otu Ebuka Obi ga na-ayọ eni onye otu ọzọ aghịghọ, maka na Ebuka Obi ga-solve situation of all his family member. Otu nsikwuo n'isi Ebuka Obi ka nsikwuo n'isi Mbaka, otu nsikwu n'isi Mbaka ka nsikwu n'isi Lazarus Moka, na Chibụzọ, na Odumeje, na Ebube Mmụọ Nsọ, na ndị Katọlik niile ma Anglican. Ihe anyị na-achọ ịkọwara gị bụ na ndị isi unu kwesịrị ịdị na-enyere unu aka. Mgbe ọbụla ọ na-akpọ unu kwesịrị ije na ụlọ ụka unu, na nke ọfịs ebe ụlọ ụka unu na-enye report. Unu agwafa na ọ na-esiri unu ike na biznes, ọ na-esiri unu ike n'ime afịa, unu egotenwu ha akwa, unu erinwu nri, ha ga-provide ife ndị a niile as a full member. Mana ọ bụ all the members of organization unu ka na-enyere aka, ka unu fụ ebe anyị si enyere unu aka agwa unu okwu Chukwu. Anyị nwa bụ ihe na-eme ka ndụ gị too ogologo, mana ndị nke ahụ ji ndụ gị agbara obibi na gọọmenti. Ifrọkịta Ebuka Obi arụbasịgo ụlọ niile, ọ bụkwa nnukwute development ka ọ bụ ezigbo development. Mana ndị dị ka anyị na-agwa gị na ọ bụrụ na Ebuka Obi gwa onwe eziokwu, na ọ bụrụ onye nwa na ndị ụka ya kwesịrị na-arụ ọrụ a, because ọ bụghị a businessman ka ọ ga-eji bụrụ politician. Na ihe Ebuka Obi signed to the world bụ na ọ ga na-ezi ozi ọma gbasara Jizọs na Mary. So o nwere ihe kwesịrị ịgbasa Ebuka Obi na development. Ebuka Obi kwesịrị ịbụ ndị na-ezighị ozi ọma ka ịgbanwee ndụ gị n'ihe ọjọọ wee bata n'ihe ọma.
mana ọkwa ifu na Ebuka Obi ewerugo influence of unu nwa okpokoro wee mee gịnị wee nakọzibe unu ego wee naba gọọmenti ego maka na ọ bụrụ na o gosi gọọmenti the multitude of ndị o nwere gọọmenti ga-enye ya ego ka ha wee kwado ya na ọbịbịa nke ha ga-agbakwa na election. Amami na nghọta. So anyị na-enyere gị nwa bụ onye na-eje n'ụka aka maka na ọ bụrụ dat na ndị be anyị bụ ndị nọ na-anaghị eje ụka gị kwụsị inyere gị aka ị ga-anwụ ụgbọ ọnwụ ike maka unu na-anwụ already. Ọ bụrụ na ndị otu unu niile bụ ndị isi ndị ụka unu niile na-enyere unu aka onye dịka mwa bụ Okechukwu gwa ma bịakwa na-ekwu okwu mana ọ na-abụ mpụta mfu unu anwụ na ya ahịhịọ unu dị ka ndị ericha akwa aka n'alụ onye mere sometimes mpụta nsị mba na ihe a bụrụkwa obi nwanne. We believe in human care, humanity care. So na ọ bụrụ na ndị dịka ndị otu Ebuka Obi Mbaka ha na-take care of all the congregation member onye dịka Okechukwu gwa ma na-akọ ha ọnụ. So na ọka ịmara ebe m si abịa n'ebe ha nọ today ị ga-ejekwa kụọrọ ha aka kwalite ha werekwa influence gị wee nara politician ego na-arụ onwe ihe ha na-arụ na-akụrụ ha aka iriteho nke ha wetara iritekwa n'ihe ha rụrụ. Ọnya mere eji asị gị na ha rụcha ụlọ ụka ọsọsọ ụmụ ha ga-ejie egi nwa bụzi eme mgbe tiri gị nnukwute price ị ga-eji na-ejie ịma afụkwara ebe ị nwere ego ị ga-eji na-ejie ma ụlọ ọgwụ ha mie niile mana nke ọbụla Ebuka Obi na-arụ bụ na free of charge ka ọ na-eme ịma dat na ọ na-agba mbọ mana ọ bụrụ na ọ bụ omechikwa na-anakwa ego n'ihe ahụ nwanne ọtọnugokwato politician weregokwu na wee build his career and his family career. Ọkwa etu ọkwa ka TV Joshua si wee megide wee nọrọ n'ọnọdụ ọnụ ọkwa disem ọnọdụ a ka ha chee na-achụ mana anyị na-agwa gị na ọ bụrụ na ị soro anyị wee na-ekwu ka gọọmenti mebi ya kwesịrị na-eme ịfụ na ihe ahụ Ebuka Obi na-eme bụ ndị gọọmenti kwesịrị na-eme ihe ahụ Mbaka na-eme bụ ndị gọọmenti kwesịrị na-eme ọ individual gọọmenti ga-ataksị ha emee ya. So ka iwe ma na anyị naghị akọ ndị isi ụlọ ọnụ maka na anyị nwa jos na ọchọ na ihe tinyere envy and jealousy no ọ maka ndụ gị maka ị na-anwụ n'ike arịrị na-egbu anyị maka anyị nwee conscience ndewokwanụ.